Yes, ịba ndalụ nọ na this video nchọ igosi unu ọ bụrụ na ị chọọ download YouTube video etu ị ga-esi download ya but not on your phone ọ bụghị na mobile phone, so ị ga-download ya na laptop or na your PC. So na ihe ị ga-eme bụ ịbịa n'elu ebe a kịta ede youtube.com n'iru ebe ede y, n'iru y, click n'iru y. After www. n'iru y, you type ss, click enter. Okay, take you to another site and savefrom.net. So Telugu video you got download or say free download is yes. Obugodu na onwe butere some fault ihe dochere anya bido n'isi. So now if you get to some download the MP 720, the file size, the video size, click download.